Nna madam, ike adọrọ m, biko. Onye ọbụla hapụ m aka, achọrọ m nonsense. Ịnọ na room na-akpọ m na-agba m. Ọ gaghị anyị gbim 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 mịọ ten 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 for onye isi kama mmekọ ọsọ ịmụkwa. Sorry, edupugo na nọ n'ilu ọrụ sisi nụchasị nwaanyị nwezie na afụgị na hotel a dịka gbaziri anyị ọsọ. Child. Ọ kwụsị anọ ọnọ ịdọkwere anyị iru. Will you keep n'iru quiet? ọrụ. Afịa na-ele. Is there a room? Yes, we have room. I went executive, super executive suite, where presidential apartment, pool bar, bush bar, even car park, everywhere can be available. You're welcome, sir. We need a room. Okay. Aka gị na ndị groomsmen men of suit use mgbe ime bachelor's eve. Are you alright? Super executive. Okay, super executive. Walụ nka. Esi nka. Chere. Ọ gị na-ese aba na di? Are you mad? Ah. Ị na-ara ala? O nwere ka o si gbasa gị? Agachi nwa ya abụrụ ha na-etiri mkpu. Ịma na ilu. Mụ a jiri nwayọọ. Ịma na ịlụgo nwaanyị. Sị achọrọ m ịma na ọ gị na-asa aba ka m mara ihe unu na-akpa. O wuzi na business. VIP be anyị dị abụchi ma ọ na-eyuzu ya akpa nkata. Ọ gbasalụ gị. Mana ịlụgo nwaanyị ka ị O nwere ka o kwụsị si gbasa? Ị bụ nwanne nwunye m? Ọ gbasara gị? ọnụ mmadụ chaji ebe a. Na nso? O nchekwa m iko n'isi. Ọ ga never. Ọrụ gị ebe a bụ inye m key. Mụ aga na my room. Nke nke bụ ịjụ m ya. Ọrụ m bụ ka ịnwe ifu na-eme na the room ọ bụrụ ịma ha. Na wow. Nke nke bụ na wa ịma na onye alụgo nwaanyị. Na wow, gịnị ka o si gbasasị gị na ọ Oh, okay, that confirms it. Conspiracy theory. That is not O nchekwa You are iko. playing with your job. Never. Iji ọrụ gị egwu egwu o. Ọga, na asa bụ mass for 37 years. Iji ọrụ gị egwu egwu. Mụ na ya nwara ya anwa. Don't worry. Ka onye na-achọ ịkpọ onye na-eme gị ịchọ nye gị nọmba Soludo, ịkpọ Soludo ebe ọ na-akwa iko nwa adapụ WAEC obere nwa mgbe ọbụla ka o ji wee tofee ka nta anyị ka onye na-akpọ. Hello, hello, manager. Can you imagine? Anọ m na your hotel now. This receptionist nọ ebe a. Ya nye m key ka ọjụba m nka nka ọjụ. What kind of embarrassment is this now? Na ọ ma nye m key. You be mumu, you dey call other people mumu. They never show you say you be I mumu. don't like it o. I don't like ụdị mkpali at all. Ke ụdị rubbish dị ihe akwa? You better do o. No problem. Ọ gaghị abụrụ ya na-eme mkpọtụ ada akwụ ike ebe a ịnụgo Don't worry. nwaanyị. Stay, be faithful, focus on your wife ka ndụ gị wee too ogologo. Hello, manager. Ee, ọ mụ nọ on duty, onye obodo nke a bidoro ọrụ last week. Madam, onye a alụgo nwaanyị. Ife obere nwa ọkpọ child abuse, onye a ji obere ihe wee gafee 19 years. That is not corruption. Na nne ha ki ha manager mba o, makwa anwụ ya anwụ. Why manager mba ịchọ sack m? No problem, manager. If you want to sack me, sack me. If this should be my last contribution for the kingdom of God, I don't mind. Ọkọchị on phone. Oga, I can never share you key. I can never chinye you key in this hotel. Igbo, nwe ịkpọ. Isigodo oke o, ịchọgodo ịkpọ nwa ka ịkpọ ndị welitere arụ, igoro obere nwa ịkpọ. Room a dị on unavailably available. Room anyị adịrị. N'elu ihe ọ na-akpọ gị baby. Ya na-afọ ọnụ gị niile a, baby. Ngwa watch enu baby. Na obere nwa na-akpọ gị baby. Ah! Oh God. Obere nwa na-akpọ gị baby, nwa dọpụ WAEC this year. Mgbe na-akpọ gị nwa. Ah! Anyway, ọ nwere. You're done. Yeah, good afternoon. You are welcome to our hotel. You guys have room? Room? Yes. Yes, I nwere room. Madam, madam, you over sorry. Ka I forgot ka ịnụgo di, ịnụgo di, you are married. Is it your business? No. Onye a gị na-asụ, ọ nwa gị nwoke bi ya, ka isi ya dọkpọrọ ya, ọ nwa gị nwoke. My son for what? My sugar boy. Your sugar boy. Yes, my sweetheart. Hi. Onye obodo ya akwụ na hotel a. Onye obodo ya akwụsị ọrụ hotel, ya akwụsị ọrụ hotel. Hello. Ndị a na-akpọ gị iko n'isi. Hello. Onye obodo ya akwụsị ọrụ hotel. Ndị a na-akwa gị iko n'isi. Ya akwụsị ọrụ hotel. Stop. Stop. Ọ bụrụ na iche ije n'igwe, you must stop this work. Shot by Bigadna Vigras.